I keep on calling Okombu. Okombu, retreat yourself. Retreat yourself. Can't be Japan Lagos, Jacob. Jacob Millie. Nya, on a just crusade can do can. Nya, I don't see Japan crusade. Manankono tono zeketabo. Nkono tono zeketabo 5 by Fanda. Ayaya must be arrested. Biko no Onye Eze Ndi Igbo niile ekene mu na ebe sene nene mbiko udo dele nwoke udo dele nwanyị na amahom ebe Onye Eze si efokaptakwa video nka na nna agbagale na film bụ wefo video anu na akwu maka na by now na ekwesịghị ekpola Ayaya na Nando according to Onye Eze. According to this video anu ị na-afụ ebe anu o si by now na ekwesịghị ekpolo Ayaya na Nando maka ihe anu ha na-ekonoko. So for clarity's sake and for transparency bịa ba ịgwa mmadụ na ịgwa onwe anyị eziokwu. Mmasị gị na ihe akịta anọ video eme tata nke eji awụ nke emele nya, but I just stumble up on it. I cannot clarify si na video ebe eme ihe taa ma ọ bụ nya ma ọ bụ nke gara aga. Biko mana this video bụ video Onye Eze na-ezitela Ayaya na Nando. Mmalụ nọ na mụnwa na-ekwukwu ya na amarọ m nọ video ọfụ ka ọ bụ video ochie, but I stumble on it for clarity's sake. Before mmadụ abịa sị m no you can go. No, I love to be like it sincere n'ihe na-eme. Video anụ agasa aka njikwu ya na orukwala onu m amarọ m nọ nke taa ka ọ bụ nke nya, ka ọ bụ nke nwanne nya, ka ọ bụ nke ahụ gara aga, ka ọ bụ nke ọnwa na-abụ gara aga. Dododonu mana enecha ndị video fụ na ọ dị mma enwe m nju ya wetali unu ebe m fụrụ afọ m ya si recent update, mana mgbe m nenele ya the statement na akọwa nwere ike ọ bụ na ọhụụ recent update, but I saw it as a recent update. Don't get me wrong, because in the video no and na chat azụ. Abakwamazo, ladies and gentlemen, share this message. Share this message. Makana sinu gabalugo na mbabu. Ugabalugo na mbabu ta. Ayaya Nando will come out and apologize to the Umunna of Okombu Obolafa, because na mgbe ọ na-eme ife ọ na-eme ọ na-apịta aka with obere nwa ụmụnne Okombu anọrọ na ya, ụmụnne ya anọrọ na ya, nne na nne ya anọrọ na ya. So for nya bụ agadi ekwe nka imepe ọnụ sị na ya na-atụ ụmụnne Okombu, generation Okombu ọkwọ na Isa ka ọsa. Share this message because ọ dị mkpa, share ka olu ofa nso maka na dịka m kwuru mgbe ịma na m gwara ya si ya last time m bali ya mba si anya na-enekwa anụ ka ọ maa na o nwere onye o mejọ tụrụ ya na mmụọ, maka nya nwa na-efilu na ya na-atụ mmadụ na alụsị nwee ike ọ bụrụ na-atụgwo onye nwe na mmụọ, maka ife onye bele ebe o believe na alụsị na-egbu mmadụ, atụ ya nwe na alụsị ga-egbu ya. I don't believe in such nonsense. Mana for nya nwe ịkpọ ụmụnna n'ọrụ onwefe afa and ụmụnne o tiri onwe ya na is a threat of life, o tiri onwe ya na nsogbu. Anyị mana ọ nwere ife ọ ga-eme, mana enyi dị ka ọ marụ na ọ bụrụ okwu niile ka a na-ekwu anyhow. Ayaya Nando should be arrested because there are a lot of evidence against him. Ayaya mana ife gị na that small boy na-eme adịrọ mma na ọwa ya ka unu na-egwu jee chịkọla okwute tini nwa see fano ịchaka mmụọ and ndị nnene si akpọtasị inyete ịkpọtasị kwa na line ndị Ụmụdịọka is another threat of another village. Ịma na imesi ife niile a wee nwa authority je deceive ndị okenye fabupụta alụsịfa. Call m receive from ndị Nando na before eme ode fafụ na na-akọnza a na-enwetu konze mana ọ dịka iji esa afa isi dịka isi asa ụmụazị isi wọli afa ando ife niile abụ ndị okenye niile aso wee bụ ọnụ a unu ncha ga-apụta ọ bụrụ ma ịma na-akpụrụ aya unu ncha niile ga-eso unu ncha ga-apụta kwụgharị okwu afọ unu kwu maka unu ekwule na mmanụ na wipe out your family no your own family. Amara m ka unu si, amara m ka ndị okenye si eme ife ka ụmụazị.
Ayaya mana gị na ndị Nando na-enwebu problem before wee chụba gị n'ajọ ọfịa maka ebe anyị nọ bụ n'ajọ ọfịa ọ bụrụ na village ike eme igili ya moda moto ibili ya moda moto on Sunday o mee birthday na Asaba ịhapụzi nọ na Nando wee mee birthday ọ bụrụ na Asaba ka imelụ mma birthday ọ bụgoro na mama anyị na-akọntrol ị nwere ike isi ya mama n'ọnwa nwere ebe a nara eje ka aka ya esikwa yi onwe ife bụ na mmadụ bịa ikpe imeli ya gị bụ onye alụsị ịlụalụ ya ọlụ ma ya bụrụzi ya na ọlụ ya afọ agalọ mfe bụ na mmadụ bịa igbu onye wayo ị na-emezi expect na gị na Okomgbu ga-anọ forever wee na-egbu ndị mmadụ wayo Okomgbu nupụrụ m isi maka na ọ bụ na ọ nupụrụ m isi n'otego Chineke ma last year mgbe o bido bebe na nke ya ka ndụ ya ọdụ jụọ Okomgbu si Okomgbu hapụ ndị a most of them nwee mgbe ha bịasị na nke mfe ụdị mmadụ ha bụ wee ma na efe adọrọ tụọ afa ga jụọ Okomgbu si na nke ndị a pụta ife a gị na ya na-eme 419 agwa m ya Okomgbu ọsị m dadị brọda mbịa kịta ihe enye m ego a na-enye m ọ bụrụ na mbịa kịta biko brọda na mma apụta ọkwa ya ka ọ nọ wee luo taa ọkwa ya ka ọ nọ fuchia this message please all the very important gị bụ onye okenye wee nọdụ asị okenye onye akpọrọ Nnamdị Nwagbuo maka afọ ya ezigbote afọ ya bụ Nnamdị ọ Nnamdị ka ọ bụ Nnamdị Nwagbuo wee kpọrọ ụmụazị si na mmadụ 100 ịchaka mmụọ mmadụ 50 ịchaka mmụọ ana nwa na-abịakwuo na omenala nwa na-eme ana m aka ụka mana ama m anya omenala ọga onye ọbụla si na ya na-eme alụsị ada agwọla ọgwụ let me educate you people very much mana ụmụazị kịta ebe ọbụla na-agba afọ a na-agwa afọ a na-arọchi duto gịnị na-enwe mgbe ndị ụka bute eme ya onwefe maka ndị ụka bido ihe a ọ bụrụ na pastọ ada aka ọnụ ọ bụrụ na ndị ụka na-agbụ nwefe eziokwu ụmụ ife niile ama ndị ụmụaka ama na-arụ ọchị na alụsị na-eje achọpụwa na arụsị even nke a melụ my daddy n'Enugu steeti Reverend Fada Ejike Mbaka ekwensu ji wee kechie ụmụazị because na that man ana m ekwu na bụ that Reverend Fada Mbaka so na onye amụma na-respect until I die. O so na Reverend Fada na-respect anọ na ministry o so na Reverend Fada na-respect wee luo taa ife ọbụla ọ sọkwa gị kwuo against him mgbe eji because of politics wee mechi ya adoration last year ana m ekwu ya ụfọdụ na-akpọ m iyi Mbaka is not God. Gee m ntị afụbịakwa man of God dị ka Mbaka na Nigeria afụ nọkwa man of God dị ka Fada Mbaka na Nigeria ọ bụ na ọ bụrụ mgba ndị ụka na-agba onwe ha ụfọdụ ụmụ ife ama na-eme mana ụmụaka bịa tii isi n'ụlọ ụka afụ na efe adịkwụlọ na fada na-ebu fada ibi ya pastọ na-ebu pastọ ibi ya afụ na efe adịrọ wee jiri because of politics wee mechie Mbaka ime 31st night ọda fada niile emesịa na nke fọ na-atọfa onwere onye pụtara ife si bishọpụ mba a ga-emepe adịrị mba nọ na ọ karịa izipụta gee m ntị eche mmadụ abụrụ eche Chukwu why eziokwu na ọbụla ekpere niile fada belụ mmadụ na-aga ọbụla ọgwụ niile dọkịta nye mmadụ na-alụ ọrụ mana ọ bụ ozi nke iti enwe ndị ya alụlọ like ọlụ ekpele dị bụ agbụ ife na-alụ bụ ọlụ ekpele ndị mmadụ si na nna eme dibịa ndị mmadụ si na nna agwọ ọgwụ for because na fa mara ife a na-akpọ ọlụ ekpele dị iche all spiritual things enwe ndị ya alụlọ ọlụ ekpele ọlụ fa aga ozugbo Chineke maka na okwe na enwere ọlụ
akwụsịkwu na okwe na-enwere ọlụ so enwereli ọlụ ekpele na o dipendi ka isi wee ghọta ya okwu ofu ndị ụka anụ na-ebu pastọ ibefe anya ụmụazị adịzịa confuse pastọ do n'enu ọta ọ na-akụcha pastọ ibie na-ekwu etu ka ọ bụ ọ kele ọlụ eke mmadụ nche ama mbịa n'enu ọta na-epurichi repentance enwe ndị bụ ọlụ kafaketa nwee ndị bụ ekpele nwee ndị bụ ihene ọ bụrụ na ọ bụrụ ya na Ayaya ama mma ụmụ mmadụ ihe a Ayaya ma mbata kịta asị ndị mmadụ bịa na were be ịchaka ma 300,000 fa na-arụ ọchị Ayaya ịma na imelụ ndị mmadụ igbukwu wayo nke gị Ayaya ị ga-ayọ biko publicly ndị okenye niile afọ idisivu ebupụtasịa nọnsensị ebupụte fancha ga-apụtakwa because no most of them na kịta na-ekele mụ na-ekọwara ọlụfa ọfụma na ọbọzivatụ anya ka afafụ gị bụ onye kele mụ na ibu na mmụọ nwunu na-ebuyerisi na unu bụ mmụọ maka na mmụọ na-anala unu uche ibe ekele mụ na ibu mmụọ abịa na kpesala ya ife ejua na-ese mana ọ gbasara m ife a unu na-eme na ife gbasara m bụ ka o si wee kpọba ụmụnna afa ụmụnna abụọkwa m ụmụnna ya o because ọ bụ onye uke mmụọ bụ onye mkpọ mana ịmakwa na Ayaya na confession ka imere ife a dịka m na-agwa gị ịma na onwe ka mmadụ ga-esi ligide ego mmadụ ligide ego ofu ụbọchị ofu ife alapụta ya gbakwanụ m ebe onye bụ alụsị na-eje na họteelụ eke ọgwụ maka mgbe a si na-eje na Lagos ka eje ekebezi ọgwụ na Lagos ka eje ekebezi ya mmiri mgbe a ka nnọma na ebe n'ebe ya egbu and keep on calling Okomgbu retreat yourself nke bụ ijekwa na Lagos jee ka ọgwụ jee ke mmiri nya ọ na-ejezi crusade ka ndị ụka nọ nya alụsị jekwazi crusade omenala mma bụ ịwa ọjị omenala mma bụ ịwa ọjị omenala mma a na-eji eziokwu eme omenala alụlụ a na-ada adị na omenala alụlụ a na-ada adị na omenala mana nke unu tọnụzi eketa bụ five by fanda igwe Ayaya must be arrested. ka isi na-enechakwa afọ m na-like the video ị na biko kabarụ share ya ishi echa subscribe igwe notification go ọsọsọ ụlọ na-anọ bụ ihe dị na ya ofu bụ ishare the video nke abụọ subscribe nke ịtọ igbe notification nke nọ bụzi drop a comment gị na comment nke ise bụzi just click on that like button aka ha dị na just click ya na ya that's all ọ ha na-edeba anyị adịghị anya ha just so si ahụ ihe niile emekwa na ebe niile na-emewu free total gịnị free ka ọ bụ biko nụ dododo ka anyị nwenụ mgbe ọzọ ndị be anyị